ndị enyi m n'ezinụlọ GCK a na-anabata gị na-agba nke ọzọ nke GCK kwa ụbọchị. Obi m na-akpa anyị n'isonyere n'ụbọchị taa. Ụbọchị taa a gaji ịkọ akụkọ, ya mere achọrọ m ịkọrọ gị akụkọ maka onye na-enweghị onye ọwụ nke wee bụ ọgaranya. Onye a na-agwa gị okwu ya aha ya bụ Sọl. Onye awụ onye jupụtara na mmehie na ihe ọjọọ dị iche iche. Ya na-egbu ndị kwere ekwe, ya na-egbu ha, na-etinye na-ekeghị ya mgba, na-etinye ya n'ụlọ mkpochi. Ya ruo n'otu ụbọchị dịka ọ na-aga ka o mee ka ọ na-eme na mbụ, ka o gbuo ndị kwere ekwe, na ka ọ na-aga ihe wee si n'elu wee chaa waa n'anya ya. Dịka nke a mere, ọ maghị ihe na-eme, ọ ghọtaghị ihe na-eme. Ma oge nụrụ ya na-aghọta na ọ bụ Chineke mere ya nke a. Mgbe ahụ ka ọ bịa wuo onye kwere ekwe. Otu a ka njem Sọl nke ọ na-aga Damaskọs igbu ndị kwere ekwe, mgbe ahụ ka eji mee ya wuo onye kwere ekwe n'ụbọchị taa. Ya mere biko na ntị dịka ị na-anụ onye ozi Chineke na-abịa ugbu a ka ọ kọrọ gị akụkọ a n'uju ya n'izu oke gbasara Sọl. Anyị na-ele na abụọma isi 51 amaokwu nke 7, abụọma 51 amaokwu nke 7. Sachaa m, ka bụ ekpere anyị. Mee ka m dị ọcha, ka bụ ekpere anyị. Hichapụ mmehie m niile, ka bụ ekpere anyị. Were hisop hichapụ m ga-adịkwa ọcha. Sachaa m, m ga-adị ọcha karịa snow. Lee amaokwu 12 n'ebe ahụ. Amaokwu 12 sị, nyeghachi m obi ụtọ nke nzọpụta gị, nzọpụta gị, ọṅụ nke nzọpụta gị. Ọ na-abịa n'ụzọ gị, na-abịa n'obi gị. Ọṅụ nke nzọpụta ga-ejupụta obi gị na mkpụrụ obi gị n'abalị a n'aha Jizọs. Mee ka m guzosi ike site na mmụọ nsọ gị. Mgbe nzọpụta bịara n'ụzọ gị, mgbe ndụ ọhụrụ bịara na ndụ gị, mgbe ezi omume bịara na ndụ gị, mgbe mgbaghara bịara na ndụ gị, ọ gaghị abụ naanị nzọpụta n'abalị a, nzọpụta maka ehihie, nzọpụta nke na-adịgide ruo oge niile nke ndụ gị. Dịka Chineke anyị onwe ya ga-azọpụta gị wee jidesie gị aka ike site na mmụọ nke amara aha ya. Mkpughe isi 3, ana m agụ amaokwu nke 4. Mkpughe isi 3. Anyị nwere ndị nọ na Sadis, ndị na-emerụbeghị uwe mwụda ha. N'abalị a ọ ga-enye gị ụdị uwe mwụda nke ezi omume. Uwe mwụda ahụ ka ị ga-edebe. Ị gaghị ekwe ka ụwa na ndị mmehie na obodo merụọ ya. Bụ uwe mgbokwasị ahụ nke ga-adị ọcha, na-aga n'iru na-adị ọcha. Ọ sị ha bụ ndị na-emerụbeghị uwe mwụda ha, ha ga-esoro m na-aga ije n'ihi na ha bụ ndị zuru oke. Nzọpụta ị na-enwe taa ha bụ nke ga-eme gị ka ị tozuo oke. I wee gaa n'iru na nzọpụta ahụ, na-eso onye nwa na-ejegharị n'ụbọchị niile nke ndụ gị, wee na-eme gị ka ị bụrụ onye zuru oke. Mgbe ị bụ onye na-ekpe ekpere, ị ga-abụ onye kwesịrị ekwesị nata ọsịsa. Mgbe ị na-arịọ onye nwanyị maka ọsịsa nye mkpa gị, onye nwanyị ga-enye gị ọsịsa nye mkpa gị. Ihe ọ bụla ị na-arịọ ya, ọ ga-arọpụtara gị, n'ihi na ọ gbagharala gị, n'ihi na ọ na-azọpụta gị, n'ihi na o mere ka amara ya rute gị na ndụ gị. I wee bụrụ onye na-eso onye nwanyị na-eje ije. O wee mee gị ka ị bụrụ onye tozuru oke nye nzọpụta ya. Mgbe ahụ, mgbe oge ga-abịa gị nwa ịbịa hụ ebighị ebi n'ebe Chineke nọ, ị ga-abụ onye kwesịrị ekwesị hụ ya n'eluigwe. I wee soro ya na-ebi n'eluigwe, n'ihi na mgbaghara ya ka ị nwetara taa, nzọpụta ya nke ị nwetara taa, nnapụta ya nke ị nwetara taa, ọ bụ nke na-asacha gị, na-eme ka ị dị ọcha, na-asachapụ ndụ gị, ka ime gị taa ka ị bụrụ onye ga-etozu oke ruo ụbọchị ahụ mgbe ị ga-ahụ ya iru na iru. Ị ga-ahụ ya. Aga m ahụ ya, aga m ahụ ya, aga m ahụ ya, n'ihi na ọ na-agbaghara gị, n'ihi na ọ na-eme ka ị nwere onwe gị, n'ihi na ọ na-enye gị nzọpụta ya. I wee jidesie nzọpụta ha aka ike.
o wee gbanwee wee mee gị ka isi n'ala eze ọchịchịrị bata n'ala eze ya. Ị gaghị anọkwa na ọchịchịrị ọzọ na mmehie ọzọ. I wee bụrụ onye ọgwụgwọ nsọ ka ọ ga-enye gị. Ọ ga-enye gị ọla ebube. Ọ ga-enye gị nnapụta ahụ n'abalị a. Ọ bụ abalị nke m onwe m. Abalị a bụ abalị nke m onwe m. Amen. Ị ga-abụ onye ga-ajụ mmehie niile, ihe niile bụ njehie niile ị ga-ajụ ya, ihe niile bụ ihe ọjọọ niile, ihe niile bụ ihe na-adịghị ọcha. Ị ga-asị onye nwe m, ana m ajụ ha. Onye nwe m, ana m atụfu ha pụọ na ndụ m. Ana m kwupụta wee jụ ya, wee na-arịọ Kraịst onye nwụrụ n'ihi m na Kalvarị ka ọ gbanwee ihe niile bụ ọnọdụ nke ndụ m, wee nye m ike ka m laa, ghara ịdị na-emehie ọzọ, ka m ghara ịga n'ihu na ihe ọjọọ ndị ahụ ruru unyi nke na-emerụ emerụ n'oge gara aga. Mgbe ahụ ka amara ga-abịa n'ụzọ gị. Mgbe ahụ ihe ọbụla bụ nrịanrịa, ihe ọbụla bụ ihe otiti, onye nwe anyị ga-emetụ gị aka wee gwọọ gị ọrịa, wee wezụga ya na ndụ gị. E nwere ihe ole ma ole nke anyị mụtara n'ozi nke ụbọchị taa. Nke mbụ bụ n'akwụkwọ abụọma na-agwa anyị na Chineke onye nwe anyị bụ ihe, bụrụkwa ihe mgbochi wee nye anyị. Onye nwe anyị ga-enyekwa anyị ebube ya. Enweghị ihe nke dị mma nke o ji ezonarị anyị. Nke abụọ, nwee ọchịchọ nke ị ga-eji wee mee ihe na-atọ Chineke ụtọ. Nke atọ, aja nke Kraịst tụrụ n'obe nke Kalvarị na-eme ka anyị dị nsọ. Ọ bụ n'ihi ya ka anyị na Chineke ji nọrọ n'udo n'ime Kraịst. N'ihi Kraịst anyị nwetaworo ihe niile nke anyị chọrọ na ndụ a. Welie aka gị elu na-eguzo n'ụkwụ gị. Ana m eso gị kpee ekpere. Nna anyị, n'aha Jizọs dị ike, onye nwe anyị na onye nzọpụta anyị, ana m abịa n'ọnọdụ ndị a niile bụ ndị mmehie nọ ebe a, onye njehie ọbụla nọ ebe a nke echegharịworo, wee na-akpọku aha gị na ha chọrọ nzọpụta gị, mgbaghara gị ugbu a. Gbaghara ha n'aha Jizọs. Hichapụ ihe niile bụ njehie ha niile. Gbanwee ndụ ha ma nye ha amara na ezi omume, ka ha na-ebi ndụ ezi omume n'aha Jizọs. Mee ka o guzosi ike n'obi ha bụ ọṅụ nke nzọpụta gị. Nye ha udo nke nzọpụta gị. Nye ha onye ọbụla mmeri nke nọ na nzọpụta, ka ha ghara ịga n'iru n'ime ndụ ọjọọ ahụ ọzọ n'aha Jizọs. Ka mmụọ gị na-agbara mmụọ ha agba na ugbu a na ha bụ ụmụ Chineke, ka ha bụ ndị agbaghaworo, ha wee bụrụ ndị gị na ha mere udo na mgbapụta nke Chineke. Imeela onye nwe anyị, maka ama m na ịzala ya. Emewo ya n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Ị dị njikere? Ị nwere mmasị na-ekwere? Nna anyị, n'aha Jizọs, ana m ekele gị n'abalị a n'ihi na ị bụ Chineke pụrụ m ihe niile. Ị bụ Chineke nke na-adịghị agha agha. Ndị ụwa na-agha ụgha, mana ị naghị agha. Ana m ekpe ekpere onye nwe m, gosi ọgwụgwọ nsọ gị na ike nke ọgwụgwọ nsọ gị na ndụ onye ọbụla n'abalị a n'aha Jizọs. Ka Chineke onye na-adịghị agbanwe, onye dị otu ahụ dị nyaa taa ruokwa ebighị ebi, Chineke nke sị, abụ m Chineke, adị m agbanwe, gosi ike nke mgbanwe gị ahụ, ike nke mmeri gị ahụ na ndụ ndị a niile na-arịa arịa n'ebe a n'aha Jizọs. Jizọs, dị otu ahụ ịdị nyaahụ, taa na ebighị ebi. Wee na-agagharị na-eme mma, na-agwọ ọrịa ndị niile bụ ndị ekwensu mekpara ahụ. Ị ga-emekwa ya ọzọ taa n'ike anyị na-eme ya na mgbe gara aga. Ya mere onye nwe anyị na-arịọ gị, ọgwụgwọ nsọ gị ga-eru dịka oke osimiri na ndụ onye ọbụla.
ọgwụgwọ nsọ gị ị ga-emetụ ha aka na ndụ onye ọbụla ugbu a. Ya mere ọgwụgwọ nsọ na akụkọ otuto nke ọgwụgwọ nsọ ga-adị n'ọnụ onye ọbụla n'aha Jizọs. Ndị ahụ kpuru ìsì, ana m enye iwu ka emepe anya gị ugbu a n'aha Jizọs. Onye nwere ara owuwe ara, ana m enye mmụọ nke ara pụta n'aha Jizọs. Ana m ekpe maka ndị ahụ bụ ndị na-adịghị ekwu okwu na ndị na-adịghị anụ ihe. Onye nwe ka ike gị wepụga owi, wepụga ekwughị okwu, wepụga anụghị ntị n'aha Jizọs. Ana m ekpe maka ndị nwere ihe ọbụla toro eto na-arụ ha, ihe otuto niile a ka onye nwe metụ gị aka ugbu a n'azụ, n'olu, n'ahụ nwoke gị maọbụ nwaanyị gị. Ana m enye iwu ka ihe otuto ahụ pụta n'aha Jizọs. Ana m arịọ onye nwe anyị ndị nwere ọrịa na-adịghị agwọ agwọ dịka kansa nke na-anọ ha n'ahụ, na-asị metụ ha aka, gbanwee ndụ ha, gwọọ ha ugbu a, na mee ka ha nwere onwe ha pụọ n'ọrịa kansa n'aha Jizọs. Ọrịa umeji, ana m enye iwu ọrịa akụrụ gị pụta, bịa were dị ndụ n'aha Jizọs. Ana m ekpe ekpere maka ndị nwere mmụọ ọjọọ na-ebe ahụ na-arụ ha, na-egagharị na-arụ ha, ma ọ bụ na-enye ha ọrịa agwọta ya agwọta. Ana m enye iwu ka mmụọ ọjọọ ahụ nke na-agagharị na-arụ ha si na-arụ ha pụta n'aha Jizọs. Ndị ahụ niile bụ ndị nwere ihe ọbụla bụ ihe kpọnwụrụ akpọnwụ, aka kpọnwụrụ akpọnwụ, ụkwụ kpọnwụrụ akpọnwụ, ana m asị ka ihe niile ndị ahụ bụ ọkpụ gbajiri agbaji gwọọ ha ugbu a. Onye nwe anyị gwọọ ha ugbu a. Onye nwe anyị mee ka ha bụrụ ndị ga-ebili gawa ije n'aha Jizọs. Ihe na-apụghị ime ka ọ bụrụ ihe a pụrụ ime na ndụ gị. Amara nke Chineke na ebube nke Chineke na ike nke onye nwe anyị ga-arụ ọrụ na ndụ gị ugbu a. Nara ọgwụgwọ nsọ gị, nara nnapụta gị, nara ọla ebube gị. Mee ka o guzosi ike onye nwe anyị na ndụ onye ọbụla n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Imela dịka ị na-anọnyere anyị na-agba GCK kwa ụbọchị nke taa. Ya mere biko sonyere anyị na www.gck.hq. biko sonyere anyị. Obiọma ga-akpakwa ya ma ọ bụrụ na ị ga-eso etinye aka n'ebe ahụ edere subscribe, werekwa ozi a kesara ndị enyi gị ndị niile. Obiọma ga-akpa anyị na ọ bụrụ na ị ga-esonyere anyị dịka anyị na-eme ya kwa ụbọchị. Imeela.